Otu ọrụ ọtawa ike pụrụ iche bụ nke ewubere ugbu a n'ime steeti a iji wee memina akaọrụ ndị ntọrọ mmadụ ya na ọgba aghara maọbụ akaọrụ ndị omekome n'ụdị ọbụla tata. Ya bụ atụmatụ otu ọrụ ọtawa ike bụ nke akpọrọ Operation Udo ga-achị Zero Kidnapping. Ndị ọrụ ọtawa ike a bụ nke na-abịazi na njikọ aka n'ọrụ ụlọ ọrụ ejensi ga na-akụ maka ọrụ nche na steeti. Ha gụnyere ndị ọrụ amị, ndị Civil Defense Corps, tinyekwazara otu ọrụ na-ahụ maka iwu dịka o si metụta ọgwụ ike NDLEA, agụ na-eche mba Security Outfit ya na otu ọrụ nche ndị ọzọ. Ndị ga-anọ n'isi otu ọrụ ọtawa ike bụ ndị ọrụ uwe ojii nke Anambra steeti. Chibuzo Obidike n'ebe ahụ. Mmemme ahụ bụ nke Achi ọbara na akwa ngafe nke dị n'Amawbia bụ nke dọtara ndị isi ọrụ nchekwa dị iche iche na steeti a ma bụkwazara ndị nọ n'oge ahụ wee kwenwuo njikere ha na adịmutu ha ịfụ na ebelatara mpụ na aghụghọ nakwa ihe omekome na steeti a. Oge ọ nọ na-agwa ndị nta akụkọ okwu, onye kọmishọna na-afụ maka ndị uwe ojii bụ dọkịnta Ikioye Orutugu, onye nọ na-ekwuchitere ndị ọrụ nchekwa ndị ọzọ ọnụ ha, mere ka amata na echiche ịgbape amụma Operation Udo ga-achị Zero Kidnapping bụ nke ewepụtara iji wee fụ na akụrụ ntụ n'isi n'ihe gbasatara ihe omekome nakwazi mpụ na aghụghọ ka ha wee bịa n'isi njedebe na steeti a. Onye enyemaka pụrụ iche nyegara gọvanọ Soludo n'ebe ọ gbasatara imegide otu nzuzo bụ Maazị Kingsley Ezika kwuru na otu niile na ụlọ ọrụ niile ya nakwazi ụmụ ntorobịa niile bụ ndị ga-abịakọta ọnụ ka ejikọ aka fụ na a chụrụ enweghị ezi nchekwa ọsọ ụkwụ eru ala na steeti a. Onye nnọchite anya otu Ultimate Business Women and Farmers Association nke Nigeria, Oriakụ Nkiru Nwagbo, ya nakwazi onye nnọchite anya Anambra State Restaurant Owners and Bars Association bụ Maazị Chiko Onwuzulike bụkwa ndị nọ n'oge ahụ wee kwenye isonye na ọgụ a na-anụso enweghị ezi nchekwa iji wee wote ezi obibi ndụ nakwa azụmahịa na steeti a.